Ndị be anyị ndewono, ọkwa nwada Angel Chuks Vibes TV na-ekwu na mgbe ụbọchị taata asị m ka eke unu melụ n'ọnọkwa ọfụma, eji m aka na unu n'ọfụma. Nke a bụ nnabata a na-anabata gọvanọ Soludo Solution aka ụjọ atụọlụ na Anambra steeti. Ọ bịara n'ụmụnna m kpọmkwem na elimozu otu onye ụmụnna m bụ Oga Fred Okafor. Anyị nabatara Solution n'etiti kindred anyị n'ụbọchị nke taata. Anyị si gị gọvanọ nnọọ rinne. Ndị Enwezike na-anabata gị, ndị Igbo Ukwu na-anabata gị n'obodo Anambra steeti. Ka awụ mgbe ya na ụmụ nwaanyị na-ajọlifiketi ma nye m ọna ma ụmụada. Ka mgbe anyị na-anabata ya, ọ na-eje na tebụl kwa tebụl na-awụnyere ndị ọwụna ọnọdịrị ha. Ịghọtago, ọ ihe na-eme n'ihe onyonyo a ka m na-atrai ịkọwala ụnụ otu o si wee dịrị. Ịghọtago, wee jebezie na sekshọn ndị na-akwa ozu, ebe ahụ ka ọ nọzi wee ma anyị niile adreesị. Udo. All the Solution ọrụ atụ egwu, ọrụ atụ egwu, ọrụ atụ egwu one of Anambra State. Igbo Ukwu ndono, Agụ Ada ndono, Anambra ndozo. Ka anyị niile ka o mere ala ofu. Asị na ebe anyị na-agbagharịsị isi ụtụtụ agụmaka abịa nọ mana alaba isi ọ njere kedị na ya si nso ụtụtụ a anyị nọ na ije chema na njekwuma anyị ma abatala ebe 8 n'abalị ya ka anyị siri ma ebe Ọnịcha mba pụtazi agbafele ya agbafela ka anyị mee ka eshọn anyị batalụ aka na afọ ụzọ I think the only way we can celebrate him or mourn him or to live out his legacies. Onye megide were Ebube Dike. So may he rest in peace. Once his own name and do. I think I'm better over. Edo, Ome, Ndono, His Excellency Professor Chuma Soludo, the Executive Governor of Anambra State, for making time outside to be here. If you are saying no, you are married. Thank you very much. All on you, Mona, and that's what I'm doing. Yes. God bless you. Yeah, thank you very much. All right, thank you very much.
be a hand never alive. Aramazu Obi Obuga, the chairman, Agwata Traditional Leaders Council. Aramazu Ibenkem, Idu. Aramazu Ochimiri, Nabo, Ekenenge, Aramazu Ezebiaramara, Alazi no, Aramazu no.
Thank you.